ụtụtụ ọma nụ ụmụ ọdịnala Igbo asị nka chi tata bụ orie ritere anyị ihe ọma anyị ga-ejere obodo na-ada obodo asị m onye chụwa anya daa asị m ihe anyị eri bịa ihe eri ya bịakwana anyị gbuo n'ihu anyị ga-ebute mma anyị gbuo n'azụ anyị ga-ebute mma anyị gbuo n'aka nri anyị ebute mma anyị gbuo n'aka ekpe anyị ebute mma asị m na anyị ga-azụ ka afịa ya mana ka afịa asị m onye chụwa anya daa asị m ihe ọma dị n'elu ya dara anyị n'ala ọ dị n'ala ya pụoro anyị ome asị m na aka kaka ya ama anyị jijiji ya ama anyị asị m onye fụrụ anyị lụta nwa ya nwụrụ anwụ n'ọzọ ya nwụ asị m ọfọtiwo ndị ajọ mmadụ tigbo ndị ilo onye sị na mpamaya agwa ya macha mpamaya aba na nke ya asị m egbebere ugobere nke si ibi ebe na ya gosi ebe ọya ebe ọ bụrụ na o gosiri ebe ọya ebe nkekwa ya onye m kwuru ọmụghị eze a na kwuru wee kwuo onye sị na ife anyị na-eme ama enwe isi were isi onye atinye ka o nwee isi ise abụ m onye nke gị eze a na Ugochi tubelu nwa Adama anyị na-akpọ alụ abụ m onye isi Ugochi tubelu bụ nnukwu onye nchụaja na Ugochi tubelu ọdịnala tempụl anyị na-agba afa miri emi rụkwazi ọrụ mmụọ dị iche iche abụkwazi m onye mgbasa ozi ọdịnala Igbo wee na-akpọkọ ụmụ Igbo so ụmụ Igbo ụnụ nataba na ọdịnala bụ ụzọ ndụ si na onye amaghị ebe mmiri si bido mabụ ya na onye ama ebe mmiri si wee kwụsị o nwere ọtụtụ ndị mebiri ihe ọdịnala na ngwurube nna ha wee na-enwe mpịawa azụ dị iche iche dịka ndị bịa na ngwuru ha bụrụ ngwuru emebiri ọfọ ma ọ bụ ndị were ọfọ na ihe eji mara ngwuru ha jee binye ndị ụka ọbịa wee mee ọtọnọ wee megide ụmụ ihe ọdịnala adị na ngwuru nke bụ eziokwu na ị bụrụ na iso na ngwuru emebiri ihe ọdịnala ma ọ bụ na ebu ngwuru ịnọ na iso na ngwuru ebe etikpọrọ obi nwanne unu tikpọ obi unu etikpọgogo onwe unu ọ fịara ahụ inweta ngwuru ebe etikpọrọ obi ga-eguzo ịghọtara ya so ọ bụrụ na iso na ndị tikpọrọ obi wee lụkwasị ụlọ n'elu nwanne nke ga-egbomogokwa ọdụ ọzọ nwa mgbe nta ọ bụrụ na ọ ka na-agara nkịta ọdụ ọzọ nwa mgbe nta mpịawa azụ na-abịa ọ bụrụ na emebiri obi mgbe gboo ma ọ na-edewara ahụ na-eje ụka nye kpọọ onye ofeke ọ na-efekasị mmiri ma ọ na-efekasị oyi na ya wee sị na ọrụ gbori ụlọ nke ga-ekpomegokwa na a ga-ebuchigharịrị obi na ngwuru anwa obi ahụ arụ maka obi gị ọ ndị ichie ka e were nyawa obi nya bụ nke awa ofu ọ bụrụ na ngwurube nna wu ngwuru emebiri obi fekasịa nnu ma ọ fekasịa mmiri ofu onye ofeke fekasịa ihe ndị a were rụkwasị ụlọ na ya so ụlọ na onwere ihe o mere nwanne o nwere ihe o mere maka na mpịawa azụ na-abịa ọ ndị ichie ihe awụ sacred place enwetalụ ewu eguzobelụ ka nkọwarụ na ihe we obi na ọnya ka m ji wee bịa n'ụbọchị taa ihe ji bịa tata wụ mmetọ sacred things dị na ngwuru obi mbọsị a na-ewuwe obi a na-ekwu bụ na enwere ngudo dị iche iche nna wubere ya obi ji wee wubie obi a ka ọ bụrụ ebe ezumezu wee nye ụmụ mmụọ na ụmụ mmadụ ejikwana onweghị kpatara na mgbe gburugburu a na-enwe obi na-echebe ihu na ilo ihe kpataziri eji alụzi ọbara ọfụ ụfọdụ alụọ nke aka ọ dị n'ime ngwuru bụ na ife adịrọzi mma kịta ndị ochi na ndị ama jupụtara ebe niile mana ọ bụrụ mgbe gboo a na-arụ ya oche ihu na ilo ihe o ji eche iru na ilo arụcha ya a na-arụ ihe dịka tebụl oche ebe mmadụ ya anọ enwere ike wee blọkụ doo ya ebe a wee ebe ndị mmụọ na-aga ije ndị mmụọ dị iche iche ndị nna na-ahapụta nọrọ ebe a agagido ha ebe a bịa nọ nwee nzukọ wee tụọ agba maka ọ dị mma ngwuru a na-ekwu maka ya ebe ezumezu ụmụ mmụọ na-abịa wee tụọ alụ ha na-abịa eme nzukọ maka ọdịmma ndị a na-ekwu maka ya ịghọtara ya denụ etu a ka o si wee dị ụmụ mmadụ mechakwara emekwara mitin n'obi ọ ihe niile aka ịbịazi jee gbasaa ebe ezumezu ha wee ghasaa nzukọ ha na-ekwu ebe a nọ wee na-agụdo maka ọdịmma nke ụmụ maka na nwa tokwu otokwuru nwa amụtakwara otokwukwa amụtakwa ya ọmụtakwa mmadụ onye abụ ndụrụ ga ndụ ịghọtara ya iwee jee pịasa obi si nzukọ emezina ha ekpezinara ụlọ ile ọma ha yọtazinara ụlọ ayịyọ na ana mmụọ iwee dị ụka ya aga n'iru nke ọzọ ụfọdụ ngwuru wu ndị jee gbuo ngwu ndị Igbo na-atụ ilu si na ọmụmụ egbu ngwu na ma agha ya adịnata nkọ chaa onye ike ya adịkwu nkọ
ụfọdụ nwe ofeke ọ fụrụ osisi ụmụ secretaries o je gbuo ya na nkịtị na-abụ ọ bụrụ na onwe development na-abata na ngwu ịfụrụ ngwu ihe nwakwa na anwa ịfụrụ ọjị ịfụrụ ụmụ secretaries ndị ọzọ ụdara ụmụ ihe niile ka ị na-egbu ya nke bụ eziokwu na ịma ọ na ụdara na-esogbu ọdụ ọmụmụ ụmụ osisi ụfọdụ dị etu a ụfọdụ akụrụ ya aka o ji aka edala onwe ịmụrụ nọ sekretrị ka ọ bụ n'ala Igbo ka mmadụ ga-atụ ihe eji ghọta ya dịka m nwa chiri ọzọ eze anị o nwere ụfọdụ osisi ejiri esiri m nri ama ejisiri onye ọbụla chiri ọzọ eze anị nri nne m dem osisi ngwu ma ogilisi ha ma ụmụ osisi sekretris a ị nwere ike iji ya wee chiri onye chiri ọzọ eze anị mbọsị a na-agụrụ m nsọ ụbọchị m chiri ọzọ eze anị onye jọkwụra nọzi n'ụwa ọfụ nsị a na-adị m esi na nkụdọ gas ka a na-esizi so nke anwa dị exempted maka na ọ bụrụ na mgbe gburugburu ndị na-eji akpa nkụ anyị akpọ nwaanyị anyị na-anụ nwaanyị ga-eji wee chi ọdọ wee gụsịgharịa nkụ dị etu a nkụ dị etu a nkụ dị etu a na-ejiri esiri onye ọjọọ ọzọ onye chiri ọzọ eze a na nni ịghọtara ya maka na sekretari ibi na ogilisi ụmụ ihe niile ahụ mata na ogilisi wu fertility leaf tree enwere ọ dị medicinal enwere spiritual onwere ihe ejiri ogilisi alụ mana ihe ịmarọ dịka m na-esi ekwu asị m na what you don't know is only mystery to you and not to all. ịghọtara ya so even ogilisi ịbata afụ na ngwurube nna gị ogilisi a nwere ike ịmara na o nwere ihe bata eji wee debe ya nọọ ife eji wee mee mmụọ ofe ke ije gburu ya tọwa ọ bụgoro na iyi egbu ogilisi ị ga-edebe n'ebe ogilisi nọ ịghọta na-ekwu gbuo ogilisi na ihe mere n'ụwa na ịmarọ na ọ bụrụkwa na ịmarọ na-eji eme mmụọ nọọ ife ị nwere ike ọ bụrụ na ndụrụ ka ndụ o wee dị na pọdo na obi gị na ịmarọ na o nwere ihe eji eme ma ọ na-enwere ihe eji eme mana development abatago ka onye tụọ ohere ka ị wee were lụọ ọrụ na-enye wee ebe maka na ịmarọ so mana ihe ekwunawa okwu bife ebopụta bụ ogilisi nke a ofu chetakwa na mgbe gburugburu ebe enyiri nwoke a na-eje were ogilisi nwoke zọọ n'isi ya ebe enyiri nwaanyị na ngwuru a na-ewere ogilisi nwaanyị zọọ n'isi ya maka na ogilisi nwere nwoke na nwaanyị ije ede vidio m mere ndị lasie n'oge Disemba ihe afọ ebe m kụwara maka ogilisi wee gwụ na ogilisi nwere nwoke na nwaanyị maka ihe niile dị n'oke n'ụwa nwere nwoke na nwunye ịghọtara ya o nwekwara ike ịmarakwu na achara nwere oke na nwunye mana nke a dịrị gawa m ihe ọzọ mana ihe na-achịkọwa bụ sekretari ka m na-ekwu maka ya agụsigoro ngo ogilisi gụsiere ngwu gụsiara ụdara ma ọjị ọ bụrụ na a ga-egbu ya ọ nwere ihe ndị atụ esi eme ya ịmara dọkara gbuo ya ka ofeke ịghọtara ya ada a ga-enwe ezigbo reason maka development bata onwe ọzọ ihe ọzọ enwere ike ime na ọ na-abụ ebe ahụ ebe a na-adị ịghọtara ya ịmara dọkata jos bịa gbuo ya na ofeke na onwere ihe dị anụ nke a bụ ofu so ka izele ụdị ihe dị etu a ịbụrụ ofeke ma ọ bụ ndị na-asị na onwere ihe o mere nwanne na o nwere ihe o mere ịghọtara ya maka mgbe ị bịara bịa chụpụ ụmụ mmụọ n'ebe ha nọ mee ha ka ha dị restless ebe a kpọtụrụ ha ihe awụ ọta osisi mgburu njirimara awụ mgbe a nwere ike mgbe a na-akpọtu mmụọ akpọtuo ya ịghọtago kpọtụchaa mmụọ na ngwuru ebe dị etu osisi dị etu ada osiso mmụọ anwa so maka ihe mgbe ị bịa jejesi ka idizatị ha ka ị chụsa ha enwe ebe mmụọ na-ezu ezumezu ha na ha ma enwezi ebe obibi na ha ma enwezi ebe ha na-anọ dị ọta ebe a na-achụpụrụ ha aja ije chụsa ha ịma ọ naghị achụsa nke gị ịmarọ ị na-eche ka biznes na-aga ka ọ ga-esi ga ebe esi na ụmụ mmụọ na ha enwere ozi ọnọdụ na ngwurube nna gị wee chụsa ha wee ghasaa nke ha iche na ịma ọ naghị aghasa nke gị ọ mpịawa azụ so ihe na-achịkọwa agwụ ọ bụrụ na ngwurube nna gị ewu ngwuru emebiri ụdị ihe dị etu a nwanne na taba bido kịta ka emedobe ihe emebiri adị akatakwa ya n'ụka ahụ mba nke a bụrụ nke a na-akata n'ụka iji kpọọ ofu ofeke na ọ bịara ọrụ ezinụlọ na ihe ọ na-eme ọbịa ọgụdoro mmụọ nọ na ngwuru si ya na ụnụ sịrị nya jebezie na ụnụ achọrọ ya ime ihe ọ na-eme ihe ọ na-agbụrụ onwe ya ọ nara obi o were akwa dụchaa ahụ si ọ bụrụ ọgwụ ole ihe unu weta unu usoro isi unu buru ịghọtara ya ọ ya asị na ụnụ si na ụnụ achọrọzi ịghọtara ya ọ mechazi ọ nara onwe ya ụnụ nwa anụ ụdị ya so bụrụ nwata maara ihe ọ bụrụ na ngwurube nna gị uwe ebe emebiri ihe ọdịnala bido kịta mesibe ihe dị na ya
nke ị na-emezie ka ha ndị afụrụ anya na-emezi nke gị ị nụrụ ya maka ụmụ ihe ndị a wee ike na-enye gị nsogbu dibịa gbagide afa ọ na-agbata na enwere ihe mebiri gịnị na-ese nchere ihe ọdịnarị na ihe jọsụ n'ohere ọ bụrụ ya ọ dara gwa gị iji ụka na ọ bụrụ na ịka bụ onye riri eri mana medoro ụmụ mmụọ nke fa Jizọs ụnụ na-akpa afa mgbe ọ bịara n'ụwa o nwere onye isi enwere n'isi ngụ deiti o ji ogburu je kpọọ ọkụ onye ọkpọ onye kpụ ya nụ o Jizọs ya na-akpọ o nwere ofu deiti dị n'ala Izrel o jere mebi o nwere ofu mmụọ ọbụla o ji esi jesuo ọkụ gị wee ofeke ihe wee ruo oge n'aka i wee jezie m maka na onye ama ọdọ ya echi ọzọ chi ọzọ ọ ya agbanyeriri ebe niile o wee bụ na Jizọs anyị na-eso mgbe ọ bịara ụmụ mmụọ dị n'ala Izrel o nwere nke o ji ebupụ o nwere nke o ji efe mmiri o nwere nke o ji emụnye ọkụ o nwere nke o mere gị nwa na onwe osisi na-eso onye nwa ofeke onye riri eri i wee je na-eti igwo ngo na mbara na-ekweghị na mpịawa azụ ka ọ ha m na-etu a wee nwee ike wee nekwa sadụrọ ndị bịa be m ihe m na-achọ ịkọwa bụ ọ bụrụ na ngwurube nna gị wee ebe emebiri ihe ọdịnala jee mezie ya bụ ihe kwa onye bụ mmiri mgbe ọ nọ ọkwụkwọ ọla ịghọtara ya maka mpịawa azụ ọ bụrụ na ejiri aka mebie ihe dị na ngwurube nna gị chọkwara onye na-eme gị maka na imecha mgbe ahụ ịchọwa na onwe onye gwọrọ ọgwụ ịbịazie dibịa gwa na ọrụ ọgwụ ka a gwọrọ ị na-asị na ọgwụ asị na ọ bụrụ ọgwụ ka a gwọrọ nakwa ihe na-eme n'ọkwa ihe si na ngwurube nna gị mgbe ahụ ịchọwa na anọ nwere ike ọ bụrụ na onye gbara afa gbatara ya mana ọ gbatara ya mana ihe na-emezi ụdị ka mmadụ na-eme gị nwere ihe ga-eme gị karịrị nke mmụọ mere gị ma ọ mpịawa azụ karịrị ya chighata na ọdịnala bụ ụzọ ndụ ndị ụka ọbịa riri ndị be anyị eri ịghọtara ya wee demonize our ancestors gwa gị kpọwa ancestors nke ha Novemba 1 nkịta eri oriri nke ha kpọrọ all sense Novemba 2 ha eme nke ha kpọrọ all souls mkpụrụ obi ọnwụ na nkwara anwụ maka na ha kwetara na ndị nwụrụ anwụ na ayọta ndị nọ n'ụwa ayịyọ ha gwazie na nna nna nke ha ayọtara gị ayịyọ ikwelu onye riri eri ka a nata n'ọdịnala Igbo na Igbo bụ ụzọ ndụ ị na-eme ọdịnala kwụwa aka gị ọtọ ọ ihe m kwuru ọ bụrụ na isi niile eme ọ bụghị onye adịghị eji ụka ọ bụrụ onye ọdịnala onye ọdịnala bụ onye na-asọ nsọ ekwuru m ịbụrụ onye ọdịnala zere nwunye mmadụ ịchụkwara nwunye mmadụ eji apịwa mmadụ azụ maka na agba ochie Chukwu okike jere pịwa David azụ maka na o nwere excuse ị ga-enye iji wee bụrụ nwunye mmadụ ịfụrụ nwa agbọghọbịa ịfụrụ nwaanyị si na be di nata divorce ịfụrụ nwaanyị ajadu ọ bụrụ nke ahụ onye na nwoke bi ịdị wicked maka na nwoke ihe kpọrọ nwunye mmadụ ihe ọ pụtara na efu nsiri nye nwaanyị nwoke ahụ ịghọtara ya izere ụmụ ihe na zere imegide mmadụ zere ijesi ka ịgwọ ọgwụ ka igbuo mmadụ hapụ imezie ha n'ụmụ ihe ọdịnala hapụzie ka ihe ọma na-emere oge ga-esi na-return gradually mana mgbe iji na-eme mpụ na ọtọ na-edina nwunye mmadụ kere ka ọ ya esikasịrị gị ọ nwere onye ihe edina nwunye ya apịawa agha azụ ikpere na ọ na-eme ịmara ụfọdụ ụtụ adị etu a igbo onwe gị ụtụ ụfọdụ ụtụ a na-apụtakwu n'afa ị na-ebe na mmadụ na-eme mara gị ka ị mere onwe gị ka ekelekwa m ọnụ abụ m eze a na Ugochi tubelu onwe ihe nkụzi taa ịghọtara maọbụ ị chọrọ ịjụ ajụjụ na ya maọbụ ihe nkụziri gboo maọbụ ihe ọbụla na-agbagwoju anya n'ọdịnala Igbo sendịara m ozi na WhatsApp 08057837672 aga m enyere gị aka. My mission is to help people live better life. Ya gazienụ n'ọfọ.